Ngabe tena azo. Tell me iba. Nenu mbaka n'odegu. Nenu mbaka n'mmanwụ. Onye a na-agba nke imejebe n'oke. Onye a na-agba nke imejebe n'oke. Mbakara n'ụmụ nze. Ajọla mgbe hụ. Iwere ebube nye m mma. Iwere ọkụkọ bụ ilu ọkaka akụ. Mbakara n'ụmụ nze. Kaka ndị niile gị na-aba ji ike oge bụ je nene mmanwụ. Mbagala n'ụmụ arụzi nwere igbo ọ daga agụ ana ndị ọgwọ mbagala n'ụmụ nze mbagala n'ụmụ nze o ji adịrị na mma mbagala odegbu o ji adịrị na mma mbagala dị imejebe n'oke mbagala bụ ịmụ ụwa niile ji enene hụ n'ike mbagala na mba niile ji enene hụ n'ike si o ji adịrị na mma n'ọgwụ akpọrọ ụmụ ndị ọgaranya niile ndị gị na-aba na-ebi mbagala ndugbu ibidokwa mmụọ bidokwa ogiri Kuna ngiji na-eji be ha iwe niile Thank you very much. abịara mbe hụ n'ojuo ya ahụ Dr. Benjamin Wagwa. University of Labarango. To say that we are China. bọọlụ ma oke kwuo The Evolution Man of Mekeleke. ogbu obi na China chukwu ka ka bọọlụ n'ihe